Miss RTV. Ndeewo na ụmụ akwụkwọ mara ihe. Anyị adịkwa njikere. N'ụbọchị taa, anyị ga-amụ ihe ọhụrụ. Ihe a ga-amụkwa bụ gịnị? Akụkụ ahụ mmadụ. Kwuo ya. Akụkụ ahụ mmadụ. N'asụsụ Bekee, akpọ ya gịnị? Parts of the body. Today, we are going to be learning parts of the body in Igbo language. Akụkụ ahụ mmadụ. Kwuo ya. Ọzọkwakwa. Ị nwere ike ile onye a anya. Ị nwere ike ịfụ isi ya, anya ya na ọnụ ya. Akụkụ ahụ mmadụ. Kwuo ya. All right, boys and girls, we are going to be learning parts of the body in Igbo language. Now I want you to say it in Igbo language. Say akụkụ ahụ mmadụ. Akụkụ ahụ mmadụ. Ndeewo. Nke izizi anyị nwere ebe a bụ gịnị? Isi, head. Kwuo ya. Isi, head. Ndeewo. Ọzọkwa bụ gịnị? Ntị, ear. Ntị. Kwuo ya. Ọzọkwakwa. Ntị. Ndeewo. Anya. Anya, eyes. Anya, eyes. Kwuo ya. Ndeewo. Imi. Imi. Kwuo ya. Ọzọ. Imi, nose. Ọnụ. Ọnụ. Kwuo ya. Ka m nụkwa gị ọzọ. Ọnụ, mouth. Eze. Eze. Ị nwere ike igosi m eze gị? Can you show me your teeth? Eze, teeth. Ndeewo. Ire. Ire. Kwuo ya. Ọzọ. Ndeewo. Aka. Aka. Kwuo ya. Aka. Ọzọ. Ike. Ike. That is what? Buttocks. Ike. Ọzọ. Ndeewo. Ụkwụ. Ụkwụ. Kwuo ya. Ọzọ. Ụkwụ, legs. Afọ. Afọ. Ọzọ. Kwuo ya. Afọ, stomach. Azụ. Azụ, back. Azụ. Ndeewo ụmụ akwụkwọ, ka anyị kpọkpọ ya ọzọ. Isi, head. Isi, head. Ọzọkwa. Anya, eyes. Anya, eyes. Kwuo ya. Ntị, ear. Jide ntị gị aka. Ntị, ear. Ntị,
ear. Imi nose. Imi nose. Imi nose. Ndewo. Ọnụ mouth. Ọnụ mouth. Ọnụ mouth. Eze teeth. Eze teeth. Eze teeth. Ngwanụ ka anyị na-akụ aka ya na ya so. Ire tongue. Ire tongue. Ire tongue. Ndewo. Ike buttocks. Ike buttocks. Ndewo. Kwuo ya. Ike buttocks. Azụ back. Azụ back. Aka hands. Aka hands. Ụkwụ legs. Ụkwụ legs. Ụkwụ legs. Ndewo ụmụ akwụkwọ mara mma. Ngwa ka m kụọrọ unu aka. Imeela ụmụ akwụkwọ mara ihe. Ngwa ka m nye n'unu ihe omume a na-akpọ gịnị? Class work. Achọrọ m ka ị gwa m akụkụ ahụ ndị a n'asụsụ Igbo. Tell me these parts of the body in Igbo language. Ndewo. Miss